Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Mọnde, Izuụka nke abụọ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akụkọ onye amụma Aịzaya, isi nke 35, malite n'usoro nke mbụ ruo na nke 10. Ka ịkpa n'ala kpọrọ nkụ ṅụrịa ọṅụ, ka ala ọkpọọ nweta obi aṅụrị, wee mịta ifuru osisi mara mma. Ọ ga-achawapụta nke ukwuu, were ukwe tie mkpu ọṅụ. A ga-enye ya otito nke Lebanon, ebube nke Kamel na Sharon. Ha ga-ahụ otito nke ose bụrụ ụwa anyị. Meenụ ka aka na-esighị ike sie ike, ka ikpere na-ama jijiji sie ike. Unu ga-agwa ndị niile egwu na-atụ, obi sie unu ike, unu atụla egwu. Lee, Chineke unu na-abịa ịbọrọ unu ọbọ site n'ịkwụghachi ndị iro unu ụgwọ. Ọ ga-abịa zọpụta unu. Mgbe ahụ, anya ndị kpuru ìsì ga-emepe, ndị ntị chiri ga-anụ ihe. Mgbe ahụ, onye ngwụrọ ga-awụli elu dịka ele, ndị ogbi ga-ekwu ukwe aṅụrị. Mmiri ga-esi n'ọzara sọpụta, iyi ga-ejukwa n'ịkpa. Ala ọkpọọ ga-abụ ebe ọdọ mmiri, ala kpọrọ nkụ ga-abụ isi iyi. Ebe obibi nkịta ọhịa ga-aghọ apịtị. Achara niile ga-adị ka eriri na ụdọ. Ụzọ awara awara ga-adị ebe ahụ. A ga-akpọ ya ụzọ nsọ. Onye adịghị ọcha agaghị esi ebe ahụ gafee. Ndị nzuzu agaghị eme ihe nzuzu ọbụla n'ebe ahụ. Agaghị enwe ọdụm ọbụla n'ebe ahụ. Agaghịkwa enwe anụ ọhịa ọbụla nke na-eyi egwu n'ime ya. Ọ bụ sọọsọ ndị azọpụtarala ga-aga na ya. Ndị nke ose bụrụ ụwa agbapụtara agbapụta ga-alọghachi azụ, na-ekwu ukwe ọṅụ na Zayọn. Ha ga-enwe aṅụrị ebe ebe n'onwe ha. Ha ga-enweta obi aṅụrị na nke ha. Iru uju na ịma ọsụ niile ga-agbafu n'ebe ha nọ. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Chineke unu ga-abịa ịzọpụta unu. Ana m ege ntị n'ihe Chineke onye nwe anyị na-ekwu. Ihe ọ na-ekwu bụ udo maka ndị nke ya. N'ezie, nzọpụta ya dị nso maka ndị na-atụrụ ya egwu. Ka ebube ya wee nọgide n'ala anyị. Azịza: Chineke unu ga-abịa ịzọpụta unu. Ịhụnanya na okwukwe amakọọla. Ezi omume na udo ebiela ọma. Irube isi ga-esi n'ala pulite. Ezi omume ga-esi n'elu ledata anya. Azịza: Chineke unu ga-abịa ịzọpụta unu. Onye nwe anyị ga-enye anyị ọganihu. Ala anyị ga-amịta mkpụrụ bawanye. Ezi omume ga-aga n'ihu ya. Udo ga na-eso nzọụkwụ ya. Azịza: Chineke unu ga-abịa ịzọpụta unu. Mbeku. Aleluya, aleluya. Meenụ ka ụzọ ya kwụrụ ọtọ. Mmadụ niile ga-ahụkwa nzọpụta nke Chineke. Aleluya.
Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke 5, malite n'usoro nke 17 ruo na nke 26. Otu ụbọchị, mgbe Jesu na-akụzi ihe, ndị Farisii na ndị nkuzi iwu nọ ebe ahụ, ndị si n'obodo niile nke Galili, Judia na Jerusalem bịa. Ike nke dinwenụ dinyekwara Jesu ka o wee gwọọ ndị ọrịa. Ụfọdụ ụmụ nwoke butere otu nwoke ahụ ya kpọnwụrụ akpọnwụ n'elu akwa ya. Ha chọrọ ụzọ ibubata ya n'ụlọ, dọba ya n'ụkwụ Jesu. Ebe ọ bụ na ha enweghị ike ibuba ya n'ime ụlọ, ha meghee oghere n'elu ụlọ, buda ya n'akwa ya n'etiti ebe Jesu nọ. Ma mgbe Jesu hụrụ okwukwe ha, ọ sịrị, "Nwoke, agbagharala gị njọ gị niile." Ndị ode akwụkwọ na ndị Farisii bidoro jụba sị, "Onye bụ nwoke a na-ekwu arụ? Onye pụrụ ịgbaghara njọ ma ọ bụghị Chineke?" Mgbe Jesu matara ihe ha na-ajụ, ọ sịrị ha, "Gịnị mere unu ji ajụ ajụjụ a n'obi unu? Olee nke ka mfe, ịsị, agbagharala gị njọ gị niile, ka ọ bụ ịsị, bilie were ụkwụ gị gagharịba? Ma iji mee ka unu mara na Nwa nke Mmadụ nwere ike n'elu ụwa ịgbaghara njọ," ọ sịrị nwoke ahụ ya kpọnwụrụ akpọnwụ, "Ana m agwa gị, bilie, buru akwa gị laba." Nwoke ahụ biliri ozugbo, buru ihe o ji edina ala lawa, na-eto Chineke. Ihe a tụrụ igwe mmadụ ahụ n'anya, nke mere ha ji too Chineke sị, "Anyị ahụla ihe anyị ahụbeghị mbụ taa." Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.